Igbo bụ Igbo ekenekwa m unu. Ndị be anyị sị na atụ ala ọmalụ ọmalụ mana atụ ala ofeke ụsọba isi n'afịa na okoro adịghị ka ibe na-echi ụla na ama ọbụla anụrụ ụda egbe ma na nwoke bi ebe ahụ. Nwanne m bịara m nso, achọrọ ka nye gị ndụmọdụ dịka onye Igbo, mana ọ bụrụ na ọ ga-ekwe mme tinyekwana ya bụ ihe n'uchu ka o nwee ike ịbara gị. Nwanne m, prepare your future and also your old age. These two things ihe dị ezigbo mkpa na ndụ nwa itorobịa ọbụla maọbụ nwa agbọghọbịa ọbụla. Eziokwu na ọ bụrụ na nne na nna amụta nwa ha na-ayọ Chukwu okike, biko gọziere m nwa m, maka na ọ bụ ha nwa bụ anya ha ji afụ ụzọ, maka na ọ bụ ha nwa ọ bụ na ha aka zere n'ụwa ụmụ ha ga-ene ha nka. Nwanne, kedu ihe ị na-eme dịka nwa amụtara na ngwuru ezinụlọ? Ọ ga-arụghị bụ ihe makarịsịcha na mma na ọ bụrụ na ị na-etonite, because this life have stage by stage. Ị na-anya na ngwuru gị, ọ bụrụ na ọ gaghị ekwe mmebe n'ihe gbasatara ịgụ akwụkwọ maọbụ na ndị be unu enweghị nwa nwoke ga-eji wee mee gịnị dugo n'akwụkwọ, ọ gara ịka mma na ị gabara odibo maọbụ na iji eme gịnị chọọ aka ọrụ ị ga-amụ. Ka m gwa gị eziokwu, aka ọrụ mara mma karịa mmadụ ịga na mahadum si na ọ na-eme business administration, na ọ na-eme economics, na ọ na-eme banking and finances. Onye ọbụla gara odibo wee nọọ ya aha ịsaa aha ịsatọ, ị na-agwa na gị nwa gara mahadum ka ya wee nwee ọgụgụ isi n'ihe gbasatara ịzụ afịa na imewe ọfụma. Onye ka m gwara gị dịka onye Igbo na ịbịa n'ala Igbo anyị na anyị nwabụ ndị Igbo na ndị gboo adịbugo na mbụ wepụta amụma ihe gbasatara ịkwa nka na ụzụ na ịga odibo. Onye ka ọ ga-abụ na ịbịa n'ụwa tata, ọ bụrụ na agụchaa n'ọnụ ọgụgụ agụghị onye Igbo maọbụ agụnyeghị ndị Igbo ma na ọ bụ onye iro gwopụrụ. Ngwa ka ndụ oge anya, every year ọbụla ndị Igbo na-azụpụta a graduate, a professor, even a doctorate. Ngwa ị ga-asị nke dị ka o si wee dị possible. Ọ bụrụ na atụkọchaa ihe niile na mahadum niile enwee n'ala anyị, ije eji wee compare ahịa maọbụ amụma ihe gbasatara nka na ụzụ ndị Igbo na-arụpụta. Ị ga-eji ihe gbasatara Ariala International Market Aba wee compare ịma how many thousands of people a na-azụpụta annually. Ị ga-eji ihe gbasatara Onitsha Main Market wee compare, maọbụ ị ga-eji ihe gbasatara Western Market nke anyị nwere na ala Yoruba a na-akpọ Trade Fair na Kano wee compare ihe niile a na-azụpụta. Ka ndụ oge anya, onye ọbụla gbachara bọị ọ gaghị eduwe ya obi o wee zụọ afịa ndị ọdachi adakwasaghi ya for complete 5 years na nge nwa gara mahadum wee nweta ọrụ tụnụ na-abọ ka onye nwere ike inyewe ibe ya nri. Nke bụ aside. Nke ịbụa, old age. Mata amata dịka nwa ntorobịa na iji ego na ị na-eme ọfụma, ọ gara ịka mma bụrụ ihe sọwuru onwe ya na prepare your old age, maka na ndị Igbo si nkụ onye kpara n'ọkọchi ka ọ na-anya n'udummiri, maka na anaghị amụ aka ekpe na nka, maka na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa. Nwanne m, prepare your old age. Ọ gara ịmakarịsịta mma na ọ bụrụ na ịkpatara agari ovu bụ ego oyibo ka ị wee mee gịnị invest on something. Ọ gara ịbụ ihe makarịsịchara na ọ bụrụ na invest ya on landed properties. Ijegbo ana dị genuine, secure ya, kata mgbe i were ego jebe n'ụlọ nkwari olili na ọṅụṅụ, spend anya bụ money unnecessarily. Mata amata na old age na-abịa. Ọ bụrụ na o nweghị ihe nwere iji ejide aka na youthful age, kedu ihe iji ejide aka at old age? Ndewo, aga m akwụsị ebe a, maka ndị be anyị sị atụala ọmarụ ọmarụ mana atụala ofeke ọsọba isi n'ọfịa. Ezie m ozi zie ọgaranya, aga m ezuru ya, mana asị m gwa ha jupụta ya ajụ m. Ụmụnne m ndị Igbo, aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ị nabatara ozi a, biko were aka nri tụsaa ozi a
were aka ekpe tụsaa ya maka na ọ ga-abara ndị Igbo anyị. Cheta na m gwara gị sị na ọ bụrụ na agụchaa n'ọnụ ọgụgụ agụnyeghị ndị Igbo n'ihe a na-eme ma na ọ bụ onye iro gụpụrụ. Ụmụnne m ndị Igbo, onye nụrụ nakakwara ibe ya. Ndewo.